Ikokwu Benjamin. Ọ bụ nwa bụ ọnụ onye a na-akpọ Okwuluọra omere ihe dike ndị Igbo. Na mbụ anyị ga-ebidogodu na agba ochie tupu ụka abịa n'ala Igbo. Enwere ka esi anụ anụmanụ n'ala Igbo, ka esi anụ di na nwunye. Ka esi anụ nwa bụ di na nwunye n'ala Igbo bidoro na nne na nna bụ ha na-ahụtara ụmụ ha onye ga-anụfa. Nke ahụ eme, ndị Igbo bụ ndị na-akpachapụ anya inene agbụrụ ebe esi anụta nyanwa bụ nwaanyị ma ọ bụ agbụrụ ndị ahụ na-abịa ịnọrọ nyanwa bụ nwaanyị. Ya bụ ndị nke nwaanyị ga-enene agbụrụ nwoke, ebe ndị nke nwoke ga-enenekwa agbụrụ nwaanyị ma o kwesịkwara. N'oge anwa ife a na-emekarị bụ ịkọ ugbo. N'ihi ya, ebe a na-enekarị anya bụ agbụrụ dị mma nwere nkwụ na ụkwa a ga-eji wee zụ nyanwa bụ nwa ma ọ nete nyanwa bụ nwafa. Tinyere ajọ omume dị aṅaa a na-enebe anya ma ọ dị n'agbụrụ ndị anwa. Dịka oge anwa a na-enekarị anya ihe dịka ndị mere alụ, ndị mere nsọ anị, ndị na-akọ nsị, ndị na-ezu ori. Ewee mechezie ewee bute ozi ọma n'ala Igbo. Ụzọ 9 n'ime ụzọ 10 ndị Igbo tata bụzi ndị na-eje ụka. Dịka nsi kwuo, n'oge mbụ anwa a na-anụ ọtụtụ nwaanyị dịka 2, 3, 4, 5 wee dịrị gaba. N'ihi na a na-egbu ugbo, nwoke ga-achọ ka ọ mụta ọtụtụ ụmụ ga-enye aka ịkọpụtara ya ugbo. Tinyere n'oge ahụ a na-ebu agha nke ukwuu, ọ bụ ike kara orie na-adị oge anwa. N'ihi ya, nwoke ga-achọ ka a bịa na ngwuru ya ka ya nwee ụmụ okorobịa ruru 10 na ụmụ ọgụ na ụma wee dịrị gaba, maọbụ 30, ka ọ ga-abụ ọgụ bịa n'obi ya, ụmụ okorobịa ndị a ebuori ya agha. Ma taa, dịka nsi kwuo, na ndị Igbo anabatago ozi ọma. Ụzọ 9 n'ime ụzọ 10 wee bụrụ ndị a na-akpọ ndị na-eso ụzọ Chineke, ụzọ Kraịst, ma ọ bụ ndị iti na-agba ya Christians. N'ime ndụ a na-ebizi ugbu a na-anụzi nwaanyị dịka etu ntụziaka ozi ọma si wee nye aka ịnụ ofu nwaanyị ofu. N'ihi ya, mmepe sorokwara nyanwa bụ ozi ọma wee bịa. Mmepe na agụmakwụkwọ wee mezie na ndị mmadụ bịara fụ ụzọ karịa. Tinyere na adị akọzi ugbo etu esi akọ ya oge anwa. N'ihi na ndị Igbo tata, ihe na-akọzi ugbo n'ala Igbo tata bụ ihe dịka 1 ụzọ n'ime 100 ma ọ bụ ụzọ 2 n'ime 100 bụzi ihe na-akọ ugbo n'ala Igbo. Ndị ọzọzi bụ ọrụ oyibo, ọrụ aka dị iche iche, ịzụ afịa, ịgba afịa ọgbụgba, ịnya ụgbọala, ụgbọelu, ụgbọ mmiri wee dịrị gaba, ọrụ soja na ọrụ ndị uwe ojii, tinyekwara ihe ndị ọzọ. Wee mezie na aka ọrụ wee gbasazi ya. N'ihi ya, ewee fụta ya na ọ dịkabezi ihe mkpa ịnụ Igbo nwaanyị, tinyere etu ọnọdụ akụ na ụba si wee dị. N'ihi ya, onye nụsiri Igbo nwaanyị ma ọ mụọ ọtụtụ ụmụ, ọ bịazie ọfịa ya arụ ịzụ ụmụ ya ka fa gụsịa akwụkwọ mahadum. O wee bụrụ na ugbu a ọ bụzi ofu nwaanyị ka a na-anụkarị. Ụzọ 7 ma ọ bụ ụzọ 8 ndị Igbo tata na-anụzi ofu nwaanyị. O wee bezie gbanwekwa na ka esi ahụtazi nwaanyị ma ọ bụ ka esi afụ onye ga-anụ gị ma ọ bụ onye ga-anụ abụrụzi nne na nna na-ahụta. Ugbu a bụzi nwata nwa okorobịa ma ọ bụ nwata nwa agbọghọbịa na-ahụkọrịtazi onwe ha wee kpebie. Mana ịga n'usoro etu omenala Igbo si dị, ọ bụrụ na nwata nwa okorobịa ma ọ nwata nwa agbọghọbịa fụ onye ha ga-anụ, ka nwekwara usoro omenala a na-eso were aga njem ewee fụ na a nụrụ nwaanyị ahụ na omenala Igbo. N'ihi na nkụzi anyị bụ ihe gbasara omenala Igbo.
mana na nke taata bụ ihe gbasara anụmanụ na ịnụ di na nwunye marriage n'olu ndị iti. Ọ bụrụ na nwoke hụ onye ọ ga-anụ, fa abụọ kpakọrịtaba ụka, fa kpara ụka, fa ga-achọ ka mkpakọrịta ụka fa nwa ruo n'ezinụlọ fa. Nne na nna nke nwoke na nne na nna nke nwaanyị ga-amata na ha chọrọ ịnụ di na nwunye. Nke nwoke ya akọrọ nna ya na ya fụrụ onye ya anụ. Nke nwaanyị ga-akọkwara nna ya na ya fụrụ onye ga-anụ ya. Mgbe nke a na-eme, nwoke chọrọ ịnụ nwaanyị ga-eburu udu mmanya abụọ wee jebebe nke nwaanyị. O rute ya ka a na-akpọ ịkụ aka n'ụzọ na ịkụ kpamkpamkpam. Abịa, ọ ga-afụ onye nwoke ya na ya chọrọ ịga ọgọ. Ọ ga-akpọ ihe dịka mmadụ abụọ ma ọ bụ ịtọ wee jee. Ọ gwazie ya nekwa ife ya ji wee bịa, ma ọ bụ na fa ṅụọ mmanya aha iko abụọ tasịa ọjị, maka na onye a bịara bịa ga-eweta ọjị, fata ọjị, fatachaa onye bụ ọjị, ṅụọ iko mmanya abụọ. Ọ gwa ya ebumnobi ya na ya chọrọ ịnụ nwa ya. Nwoke a bịara bịa ga-ajụ ya ebe ọ nọ wee mara nwa ya nwaanyị. Ọ kọsịgharị ya, ọ ga-asị ya naba na ya ga-ezi ya ozi. Ọ bụrụ na ọ naba, nyanwa bụ nwoke a bịara bịa ga-ebido ịgba njụ ma ọ bụ ịjụ ase dịka omenala Igbo si do. Ịgba njụ ma ọ bụ ịjụ ase nwa bụ ihe yitekwara etu esi eme ya na mbụ. Ya bụ ịjụ agbụrụ nke nwoke ahụ bịara bịa, ma ọ bụ agbụrụ na-akọ nsị, ma ọ bụ agbụrụ na-ezu ori, ma ọ bụ agbụrụ na-ada akwụkwọ, ma ọ na-anwụ ọnwụ ike, ọ na-atọkwa atọ, o mere alụ, o mere nsọ. Onye a na-achọ ịnụ nwa ya, o nkwere ife ọ na-alụ ọ ga-eji wee netenye nwa bụ nwa ya nwa anya. Ihe ndị a bụ ihe na-esogbu nwoke ya na-achọ ịnụ nwa ya nwaanyị. Nke ọzọzi, ọ ga-achọkwa ịmata ekpemekpe nye nwa bụ nke nwoke. Ya bụ, ọ na-eje ụka ka ọ na-efe alụsị ka ọ bụ ọ nọ n'otu nzuzo. Ihe ndị a bụ ihe na-ewute nke nwoke ịmatasị ife ndị a, ka ọ ghara itinye nwa ya nwaanyị n'aka onye abụrụ ezigbo agbọ. Ọ bụrụ na ọ jụtasị ya asị, n'otu aka ahụ, nne na nna nke nwaanyị ga na-ajụkwa asị nye nwa bụ nwoke chọrọ ịnụ nwafa. Ndị nne na nna nke nwoke a na-ajụkwa asị nye nwa bụ nwaanyị a chọrọ ịnụbata. Ma nwaanyị a na-achọ ịnụbata, ọ makwa esi nri, agbụrụ ya ọ dịkwa mma, ọ na-ekenekwa mmadụ, ọ gụkwara akwụkwọ wee dịrị gaba. Ife ndị a bụ ajụjụ a na-ajụ. Ọ bụrụ na ajụtasị ife ndị anyị abụọ na ọ dabara, nke nwoke bịakwa agba nke abụọ, aṅụsịa mmanya, a ga-ekwekọrịta wee nyezie ya edemede ụmụnna ahụ ọ na-abịa ịnụ nwaanyị kpebiri na ife ha ga-eji na-eke nwafe di, nke ndị iti na-akpọ list, marriage list. Nyezie ya edemede ndị a edere n'akwụkwọ, nke nwoke ahụ ga na nne na nna ya ma ọ bụ ndị ụmụnna ya ga-eji ya na wee kwadobezie maka ịbịazi ime omenala n'uju. Ọ bụrụ na fabezie n'omenala Igbo, ife bụ isi sekpụ ntị ịnụ nwaanyị bụ ịbịa mee ego isi nwaanyị. Ụfọdụ obodo na-akpọ ya afa dị iche iche. Ụfọdụ na-akpọ ya ịkpa akịrịka nwaanyị. Abịa n'ime nye nwaba ego, enwere ego a na-akpọ ego isi nna na ego isi nne. Ya bụ isi ego bụ ego emere n'afa nna. Ego a na-emekwa na adịghị ahụ ya ọnụ dịka a na-ere ife n'afịa. A na-eme ya n'ụdị a ga-asị ndị ọgọ, ọ bụrụ na aṅụsịa mmanya risịa ife eji nabata ndị ọbịa,
a na-enwe onye a na-akpọ nwambụ ụzọ ma ọ nwandụ ụzọ. Nwandụ ụzọ ma ọ nwambụ ụzọ a bụ onye a na-akpọ onye nhụta. Ndị iti na-akpọ ya the mediator between the two in-laws n'onu ndị iti. Ya bụ onye nọ n'etiti ọgọ na abụọ. Nyanwa bụ nwa nhụta na ndị bịara ịnụ nwaanyị ga-apụ izu, ya bụ ịgba izu. Fa gbasịa izu, fa ga-ewere ego tinye n'afere wee bata bunye nna nke nwaanyị. Onye ga-ebunye ego a bụ nwambụ ụzọ. Nna nke nwaanyị ga-eburu ego a bunye ofu onye ọ chọrọ ka ọ gụọrọ ya. Ọ gụsịa ego anwa, ya bụ usoro esi eme ego n'ala Igbo. Ọ bụrụ na ọ gụchaa ya, ọ ga-agwa nna nke nwaanyị na ego a dị ego one dị etu a. Nna nke nwaanyị ga-agwa ndị ọgọfa ndị bịara bịa kenesie fa sị fa na ego a fa na-eruo ya anya, fa tinyekwuo ya ife. Ndị ọgọ ga-apụkwa izu. Ife a ka a ga na-eje wee ganye na ekwe nkwekọrịta. Mana ọtụtụ ebe ndị ọgọ na-agwa ndị ọgọ fa, unu jee izu mee na ife unu chọrọ ime n'ofu nje. Ya bụ na ha chọrọ ka emee ya ikekwe na chi na-eji bido, ma ọ na ndị agha si mbatere aka ka emee ọsọ. N'ihi ya, agwa ha mee n'ofu mme, ha ga-agbakọ ego niile fa chọrọ tinye n'afere weta. Emerie ugboro 5, emerie ugboro 4, emerie n'ofu nje. Mgbe ọbụla enweghara nkwekọrịta, ndị a bịara befa ga-ekuni kwee fa n'aka n'otu n'otu. Ofu nwa okorobịa ga-ekuni daye ya, ya bụ ịmụ akpa n'ala, ya bụ ịdaye ya n'ala Igbo, iji wee gosi na obi dị fa aṅụrị na fa anabatara ife emere. Nna nke nwaanyị ga-ewere ego anwa tinye. Ụfọdụ oge nna nke nwaanyị na-abịa sere 100 naira ma ọ bụ 1,000 n'ime ego anwa, werekwa ego ndị nke ọzọ nyechigha nwoke bịara ịnụ nwaanyị, wee sị ya were ya na edere ya nwa ya nwaanyị anya, iji wee gosi gị na Igbo adịghị ele mmadụ ele. Anụnụ nwaanyị ndị Igbo adịghị ka nke ndị iti na-akpọ ndị western world, ya bụ ndị mba ofesi. Anụnụ nwaanyị nke anyị anaghị anụkwana ya na nke iri mbe, ya bụ nke ndị iti na-akpọ contract. Anyị adịghị anụ etu enwa. Anụnụ nwaanyị anyị bụ na ndụ. N'ihi ya, anụ nwaanyị anyị abịa erekwana nwaanyị ele. Mgbe nwoke nadasịara ego, ọ bụghị na o nyechigara ụfọdụ jide ọkara, ma ọ bụ na o were nwa obere nyechigha. Enwesịa nkwekọrịta ndị a ga-akpọ nne nke nwaanyị, ya bụ mama nwụtara ya bụ nwa na-achọ ịnụ di, ọbata. A ga-ewerekwa ego ọzọ tinye n'efere wee bunye ya. Ọ kakwa nwambụ ụzọ na-eje ije a, ya na-ewepụta ife a, ndị a na-ene, onye ọ na-ene asị ya na ọ bụ ego o ji wee kpochie nsị na mmamịrị nwa. N'ego nke nne adịghị eje ya ugboro abụọ, adịghị ekwu ya okwu. Enyere anị ya, ọ ga-anabata kene si ndị ọgọ, unu emeka o, ya gazie o, ya dịrị unu mma o, ije anyị bụ ije mmiri o, anyị ya aga ọgọ ọfụma o, Chineke tinye aka o. Onye ọbụla ekwe ise, o buruzie ego ya jebezie na ụsọ ekwu inye aka isi nne ọ na-esi ya na ndị nwe di ya. Mgbe nke a na-eme, unu afụgo na ya bụ ife a na-ekwu enweghị isi, maka na ọ bụ n'ime ụlọ ka a na-anọ eme ife ime ego a, ọ bụghị n'iro. Emechezie nke a, apụtazie n'iro inye ndị ụmụnna, ụmụada na ụmụ anụ oke nkefe. Ndị kịta na-akpọzi ya ịgba nkwụ. Apụtazie n'iro, ewerezie oke ụmụnna nyefe, were oke ụmụ ọkpụ ndị anụ nyefe, ewere oke ụmụ ọkpụ nyefe, ewere oke ndị anụ nyefe, were nke ụmụ agbọghọbịa
nyefe, were nke ụmụ okorobịa nyefe, ndị ọbụla n'ụlọkọ nke fa. Etu a ka esi anụ ya. O nwere mmanya a na-ebunye nyanwa bụ nwaada ka o jee bunye di na-anụ ya. Ihe a dị ezigbote mkpa na ndị ọgbọ kịta ghọtara ife a na-eme. Nyanwa bụ mmanya bụ nna m nwa, ma ọ bụ na nna ya nọrọ, ọ bụ nwanne nna ya ma ọ bụ nwanne nke okenye ga-agbata nyanwa bụ nkwụ enu, ọ gbara ya n'iko. Ọ bụrụ ndị nwere nkwụ enu fe were ngwọ, mana ọ ga-abụrịrị mmanya si n'ala Igbo. Ebunye ya nwa na-anụ di, o wee buru ya chọba nyanwa bụ nwoke chọrọ ịnụ ya, maka na nwoke ahụ nwere ike ije zoo n'etiti ndị ya na ya so wee bịa. Nyanwa nwaada ga-achọrọ ya chọta ya, wee bunye ya nyanwa bụ mmanya. O buru mmanya ahụ ṅụọ, were iko anwa sorozie nyanwa bụ nwaada nachiga ya n'iru nna ya, fegbuo ikpere n'ala. Nna fa ewee nyefe ngozi. Nyanwa bụ nna fa nyesie fa ngozi, ewee duruzie fa pụtazie inyezi ha ngozi nke ikpeazụ. Mana mmanya anwa a na-ebunye, ife o gosiri bụ na nna na-agwa ọha na eze na nwa ya nwaanyị a na-achọ ịgabe nwoke ọzọ, na onye ọbụla o bunyere mmanya a bụ ya bụ di ya, na onweghịzi nwoke ọzọ nwere ikike n'ebe nyanwa nwa ya ahụ nwụrụ. Ọ ife ọ na-egosi n'iru ndị mmadụ, bụrụkwa agbamndụ n'etiti nyanwa bụ nwoke na nwa na nna ya, na ahanyegwu ya nwa aha ova, ahanyegwu ya n'aka ka ọ bụrụ nwunye ya. Mgbe nke a mesịara, o nwere ọfọ abịa n'akụkụ nke a, o nwere ife anyị ka ga-emetụ aka na ya, mana ka m bịa. O nwere ọfọ anyị agọ tupu akpọnyezie nwa nwaanyị aha n'aka nyanwa bụ nwoke. Ọfọ anyị agọ, ife ndị a niile a na-eme ga-abụrịrị na n'ụlọ ihu ezi be nyanwa bụ nna m nwa nwaanyị anwa. Ọ ga-abụrịrị ebe anwa, n'ihi na mgbe a ga-aga ọfọ nke ikpeazụ, a ga-atụ mmanya n'ala wee kpọọ ndị nna ochie, ihe dịka agbụrụ 3 ma ọ bụ 4, ndị itinakpe ya generation, nna mụtara nna onye ha na-eke nwa ya di. A ga-akpa afa ha, n'ihi na mmadụ dịka mgbọrọgwụ osisi. Ife eji akpa afa ha bụ iji chetara fa na ọ bụ nwa fa na agadi. N'ebe dị etu a, akpọkwazie afa ebe ahụ ọ na-achọ ije di, kpọkwa afa nna rukwe okpukpe 3 ma ọ bụ 4 ebe ahụ ọ na-eje, iji wee jikọọ ezinụlọ abụọ a ka ha bụrụ ofu. N'ihi na ndị Igbo kwenyere na mmadụ adịghị anwụ kama na mmadụ na-agbanwe. Ọ ihe nghọta dị ebe a. Ọ ya kpatara na a ga-akpọrịrị afa nna ikwu 3 ma ọ bụ ikwu 4 jikọrọ ezinụlọ abụọ a ka fa wee nwee ike kwekọrịta wee jikọọ ọnụ na anụmanụ anwa. Ụfọdụ ndị Igbo nọ na mba ọzọ ma ọ bụ ndị chere na ha gụrụ oke akwụkwọ na-aghọtasịghị ife ndị a, na-eji ya na-emehie, na-agafe ụzọ, mmesie n'ikpeazụ ọ bụrụ nsogbu, mana fa aghara ama ife na-emefa. Ụfọdụ na-eji na fa afụrụ ụzọ ma ọ na fa nwere ego nọrọ na mba ọzọ mee emume a, mana ajụjụ bụ, ime emume a wụọ mmanya a na ana ọzọ, ebe aha ọ bụ ana ebe a mụrụ nyanwa bụ nwaada, ọ bụ na ị maghị na ndị ichie ga-ewe iwe? Ndị ichie mụrụ nyanwa bụ nwaada, ị ga-akpa afa ndị ichie mụrụ nwaada n'obodo onye ọzọ? N'ihi ya, ọ bụghị ihe ziri ezi. Ụfọdụkwa na-eji
mmanya ọtọ bịrịbịrị maọbụ mmanya ọzọ na-abụghị mmanya enwetara n'ala Igbo wee mee emume ibunye nwaanyị ka o bunye di ya, ife ndị a bụ nsọ n'ala Igbo. Ị gaghị eji mmanya ọtọ bịrịbịrị maọbụ mmanya a na-akpọ mmanya apalị nke ndị iti na-akpọ biya maọbụ mmanya ọzọ na-abụghị nkwụ enu maọbụ ngwa enwetara n'ala Igbo wee mee emume ndị a, n'ihi na ọ bụ omenala ka ị na-eme. Ọ bụrụgodu na ikekwe na nke nwoke arụ ike ya anabataghị ịṅụ ngwa maọbụ nkwụ enu, o nwere ike ịpụta mmanya a sutu ya ọnụ, ọ gaghị egbu ya. O sutu ya ọnụ, o jee nara ngọzi. Oge ụfọdụ ịfụ omenala dị iche iche ndị mmadụ na-amụta n'obodo ọzọ na-ewebata ya n'ala Igbo. Ụfọdụ eche na ọ bụ omenala Igbo mana ọ bụrụ omenala Igbo. Dịka na nwoke ṅụsịrị mmanya were ego fịọkọọ tinye n'ime iko, ife ndị a bụ nsọ. O kwesịrị ka eme ya n'ala Igbo, ọ bụrụ omenala Igbo. Ụfọdụ na-eme ya na-amaghị ama kama na ọ fụrụ ebe a na-eme ya, o mee ọ bụrụ omenala Igbo. Ya ndị na-eme ya ka uche unu dị ya, adịghị etinye ife ọbụla n'iko anwa, n'ihi na iko eji eri ife maọbụ aṅụ mmanya ekwesịghị ka itinye ego n'ime ya. Ihe ndị ọzọ anyị ga-emetụchi aka bụ dịka anyị si metụ ya aka bụ ihe ndị adịghị mma ndị Igbo na-eme, dịka ike nwaanyị dị na mba, ịwụsa mmanya n'ala na mba mgbe ị na-eke nwaanyị dị. Mmanya ị kwesịrị ịwụsa n'obi nna mụrụ ya, ịwụsa ya n'obodo ọzọ. Ndị ichie mụtara nna nna ya ebighị n'obodo anwa. Ihe ndị a bụ ime ka ịkpasuo mmụọ ndị n'ọrụ onwe fa jụrụ ka fa buo gị agha. N'akụkụ nke ọzọ, e nwere ihe a na-akpọ ịnụ di na nwunye asị, nke ndị iti na-akpọ ya fake marriage. Ịnụ di na nwunye asị a bụ nwoke ịtụrụ onye ọ chọrọ ịnụ asị maọbụ nwaanyị ịtụrụ onye chọrọ ịnụ ya asị. Asị ndị dịka ikekwe ọ bụrụ nwaanyị mụgoro nwa be di ya, be nna ya, nke nwaanyị amụgo nwa be nna ya, maọbụ na ọnụbugo di, maọbụ na nke nwoke na onwe ya anụbugo di mụta nwa, maọbụ na nke nwoke anụbugo nwaanyị na mbụ mụta nwa. Ọ ga-akọrọ onye ọ chọrọ ịnụ ndụ ya na mbụ tupu ha ekwuwe okwu ịnụ di na nwunye. Ịma na ọ bụ nke ziri ezi. Ihe ọbụla ofu onye n'ime ha zoro ibe ya, anụmanụ ahụ abụghị ezigbo anụmanụ. Asị ọbụla atụrụ n'ịnụ di na nwunye mere na anụmanụ ahụ abụghị nke ọma ya, o kwesịkwana ka ọ bụrụ ya, n'ihi na ọ bụ onye gị na ya ga-ebi ndụ ga ndụ. Kwesịghị ịtụ asị ọbụla nye onye ahụ. Ihe ndị a niile anyị na-ekwupụta ugbu a bụ ihe na-ebute nsogbu na anụsịa di na nwunye abalị na-abụ agbake tisa nasa jee tribunal. Anyị agaghị eje metụcha aka na o nwere ọtụtụ ife anyị ha akọwazi, n'ihi na ndị ọgbọ kịta na-achọzi ime ife niile ọsịsọ ngwa ngwa. Abịa na anụnụ di na nwunye, a na-enwe ohere a na-ewepụta ije ineta anị, mana ndị kịta adịghị ejezi ineta anị. Ụfọdụ bụ na Facebook ma ọ na Twitter ma ọ bụ na soshal midia n'ọnụ ndị oyibo ka fa na-afụ onye ya na fa na-anụ. O nwere ike ọ dabara ụfọdụ, mana ọ bụghị ihe ziri ezi. N'ihi ya, etu ndị Igbo si debe ya bụ na tupu ị na-anụ mmadụ na gị na ya ga-amatatu onwe unu, nke nwaanyị ga-eje ineta anị. Etu esikwa na-eji ineta anị ya bụ na ọ bụrụ na nwoke bịa kụsị ya aka n'ụzọ kpamkpamkpam na-agbasị ya njụ wee kwekọrịta, ezigwe fefe abịa. Nke abụọ, nna nke nwaanyị ga-akpọtazi ụmụnne ya mmadụ one ma one fa ṅụọ mmanya nke abụọ wee sị ya na ife ha fụrụ
na ọ dị mma wee kwado nke nwaanyị ije be nke nwoke ineta anị. Ọ ga-anụ ya izu one ma one, 3, 4, ụfọdụ anụzụ izu 7 maọbụ ọnwa 3. Ọ nọsịa ya wee biri be nke nwoke anwa na oge a na-ekwu. Ọ nọsịa ya na fe gori ya akwa ọfụ, gori ya akpụkpọ ọfụ, ife a na-eke n'isi ọfụ, ncheanwụ ọfụ, buru udu mmanya nkwue na abụọ bunye ya. Ụmụada abụọ ga-eso ya, o buru mmanya anwa were ụkwụ na be nna ya. Ọ bụrụgodu na be nna ya tere ya ka a ga-eji ụgbọala burute ya ebe dịtụ nwa nso, o werezie ụkwụ wee naba. Ndị mmadụ na-afụ ya n'ụzọ ga-ama na ọ na-eje ije uche nọ na. Ọ ga-eji iko eji aṅụ mmanya. Ndị mmadụ na-afụ ha na-asị ya, aga m aṅụ nkwụ. Ọ kwụsị, ọgbanye mmanya, agbanyere fa mmanya ọkara iko fa aṅụa. Ife a ka ọ ga na-eme, na-eke mmanya ahụ n'ụzọ. Ọṅụgide mmanya ahụ, ikekwe tupu ọ na-erube nna ya mmanya agwụ. Nke a pụtara na nwaada aha bụ ezigbo mmadụ kpatara ndị mmadụ ji aṅụ mmanya ya anwa. Mana ọ bụrụ na ọ bụ nwaada bụ ajọ mmadụ, ọ dịghị ekene mmadụ, ọ dịghị eji ozi, ikekwe na ezinụlọ be nna ya adịghịzị ya aza, ebe ahụ na-eru unyi, ikekwe ọ na-akọ ọnụ na-anụ ọgụ. Onye ọbụla fọrọ ya na-eri agaghị aṅụ mmanya ya. N'ihi ya, onye aṅụrụ mmanya ya ṅụcha ya n'iro bụ ezi nwaada. Ọ na-arụzie ọkọọrọ nna ya na nne ya na ndị ụlọ ya ife ọ fụrụ ebe o jere ineta anị. Ọ bụrụ na ije dị mma na ọ dabara, a ga-ewechigha otu ya bụ udu mmanya anwa be ndị ọgọfa. Mana ọ bụrụ na ọ dabaghị, a ga-ezi nwandị ụzọ ka ọ bịa buru udu mmanya gbuchighara ndị ọgọfa. Ọtụtụ ife gbasara anụmanụ ebuka, mana na nkụzi nke ụbọchị taata otu ka anyị si wee fụ ya. Ọ bụrụ na o nwere ajụjụ ma ọ bụ ife ọzọ ị chọrọ ka anyị kụziere gị ma ọ ka anyị mee ka ị mata, ị nwere ike ịna anya n'akwụkwọ anyị nke a na-akpọ The True Origin of Igbo and Her Culture, ma ọ bụ eziokwu pụtara kachara ihe na mmalite ndị Igbo na omenala ha. N'ebe a anyị dewere ya ọfụma etu esi anụ anụmanụ. Ma ọ bụ ịkpọọ n'ekwentị anyị, ma ọ bụkwa izitere anyị ozi na WhatsApp ma ọ na mail, anyị ga-akọwara gị ọtụtụ ife ndị ọzọ. O nwekwara ọtụtụ ajụjụ anyị nwere ike ịjụ ndị nwere ike ịkọwa ya nụ. Anyị ga-ewepụtara unu ajụjụ ndị anyị ga-ajụ iji wee nyere unu aka ị na-amụtawanye ihe gbasara omenala Igbo na anụmanụ n'ala Igbo. Mana n'ụbọchị taata, otu a ka anyị si wee fụ ya. Abụ m onye nke gị, Ikeokwu Ugochukwu Benjamin. Chebiri anyị na-agba nke ọzọ, ị ga-anụkwa ife anyị ga-enye gị. Ekele. Igbos, let us come together. Igbos, let us share together. Igbos, join your hands together.